Ụmụnne m, ekenekwanụ. Ndị Igbo nke m, ekene dịla unu tata. Ama m na arụ dịsị anyị ebe ọbụla anyị anọ na ngozi Chukwuka na-ekenekwa unu. Chelụkwanụ ka m bịakwụ, ka m bịakwụ, ka anyị tinye ntinye camera anyị ebe ka mma. Ehe, a sị m udo dịlụkwa unu. Gbaghalụnụ m na n'izu gara aga. Ama m na unu na-anụ ife m na-ekwu ọfụma. Eji m n'aka na unu ncha na-anụsi ife m na-ekwu ọfụma, maka na o nwee fan dị on, heat ka nkụ. Anyị na-enwe serious heat wave na UK. Ọ bụrụ obele ife ka m chọkwa nwelitekwa this phone ịnụ obele ka mmadụ ma ọ ya elutekwa ya. Cherekwanụ na o nwee model nọ na background, ka anyị wepụ the model, super model. Ọ ma egbe anyị akwụkwọ for using his image. Ọ ma egbe ama akwụkwọ for using his image without paying royalty. Ọ bụ na afụgo. So ka m dịkwa sure na m position kwa this camera ebe m ewepụ this super model nọ na my background. Hey, ụmụnne m, gbaghalụnụ m o n'ife melu n'izu gara aga. Unu ewe n'iwe, mana asị m kama m ma bịa zuo unu ori, ka m gwa unu nke bụ eziokwu, maka ndị Igbo si n'eziokwu bụ ndụ. Mma m bịa were aghụghọ ọkwa ịghọtago, pretend ya ka o nwee ife a na-eme. Meanwhile, o nwere ife a na-eme. Onye ọbụla ma mma na ọ na-ewekasị m arụ, onye ọbụla mụ na ya mekogo ife ofu na ofu, mana ibi ụdị ndụ a na-ewekasị m arụ. Ee, onye ọbụla unu na-afụ iru ọchị a, mana ọ nwere mgbe iru anya da-achị ọchị, maka mgbe ọbụla mmadụ mee m gwa m ọzọ ma ọzọ, ọ na-ewekasị m arụ. Onye afụ iru nke ọzọ, ọbịa bịa mụnwa na onwe m adị m achọkwanụ ka m mee ya. Mmadụ bịa bụrụ ndị nke m, ndị dịka ụnụ na ife mma eji na-abịa bụ eziokwu, maka na ọ gwụsịghị ife Igbo ji. Igbo na-ekwu na ọfọ na-ekwu ogu. Gịnị bụ ọfọ na ogu? Eziokwu. Ọnya ka m ji sị ka etu o si na-adịlụ m, ka unu na-amakwu ya, ka unu nụ, ka anyị gabanụ n'iru na-etufuru oge before battery phone m agwụ, maka na charger m nwee ka ọ dị kịta. Ọbịa abụla ya. So aga m ebido n'ebe anyị kwụsịrị n'izu gara aga. Anyị nọ n'ọnwa alọmchi. Anyị nọ n'ọnwa alọmchi. Tata bụ nkwọ, bụrụ abalị 13 n'ime ọnwa alọmchi. Ọnwa alọmchi bụ ọnwa nke asaa n'ọnwa nke ndị Igbo. Ịsaa bụ ife dị oke mkpa. Ịsaa bụ ife dị oke mkpa na ndụ ndị Igbo. Ọnwa nke ịsaa bụ ife dị mkpa. Anyị kwuo na anyị na-achọ mmadụ onye Igbo, mmadụ teghete. Tata, ife m ji bịa, ozi m ji bịa bụ ọnwa alọmchi, the month of August, maka na m chọọ ka anyị na-atụne, ka anyị bụ ndị Igbo, ka anyị na-atụne, ka anyị na-aghọta ife dị iche na ndụ anyị na ife dị iche na nwa bekee. Anyị ncha nọ n'ofu ụwa. Ọ dị ka ebe moto na-abụọ na-aga na expressway, ma nke ebe mbifa na-akpọ ya motorway na express road. So ofu nọ na one lane, nke ọzọ nọ na one lane. Fa na-aga ogologo ụzọ, ma n'ezie n'ezie, fa na-abụ abụrụ ofu ebe ka fa na-eje. O nwere oge e ga-elue ịfụ na ụzọ a nwere ike ịgbaga aka n'ime, ọgbaga aka ekpe, onye ọbụla ejebe ya. Ka m ji na-asị ọ na-anụ na ụkwụ ịnọ na ụkwụ ịnọ, maka na ngwele nwere ụkwụ ịnọ, maka na enyi nwere ụkwụ ịnọ, maka na atụrụ nwere ụkwụ ịnọ, maka na nkịta nwere ụkwụ ịnọ. Omerofafa ji bụrụ ofu. Chineke okike kere ụwa. Kenya na ndị mmadụ n'obodo dị iche nwere onyinye nke fa. Ife m bịa, ife m na-abịa afụ na ụmụnne m bụ gịnị? Ikwu ọnụ ndị Igbo, ikwu ọnụ ndị ichie na ụmụada. Abịara m ebe a ịkọ maka Israel, abịara m ebe a ịkọ maka Jew, abịara m ebe a ịkọ maka India, abịara m ebe a ịkọ maka Hindu, abịara m ịkọ maka Buddha, abịara m ịkọ maka Jizọs, abịara m ịkọ maka onye ọbụla. Fa niile fa nwee ndị fa dị elu mkpa, mana ndị nke fa kwuelu fa ọnụ fa. Ife mbịa bụ ịkọ akụkọ nke mụ na ụnụ, akụkọ nke ndị Igbo na ndị mmadụ na-achọrọ ịkọ. Ndị Igbo na-agbala ọsọ. Ndị Igbo si n'ime anụ arụfa na mkpụrụ obi fa na-agbapụ agbapụ. Onwere ebe a na-agbapụ aga, onwere ofu mbụla ebe a na-agbapụ aga. Chelụkwanụ na this my supermodel. Onwere ebe a na-agbapụ aga. Mmadụ adịghị esi n'ebe ọ nọ, mmadụ adịghị esi ebe ọ bụ gbapụ. Mgbe Michael Jackson tebelu ude, techaa ude, gbanwee onwe ya, ọ narọ na ọ bụrụ onye ọ bụ. Mmadụ adịghị agbapụ ebe o si bịa, mmadụ adịghị agbapụ nara onwe ya n'ọsọ. Sọọsọ ọnwụ na-ebie ya. Bụ na abịa m ikwulu ndị Igbo ọnụ fa. Ife niile m na-ewetala ụnụ bụ akụkọ anyị, akụkọ nke anyị, maka nọọsụ anyị ga-akọ ụlọ onwe anyị, so anyị ga-ekwu ọnụ anyị. Ka anyị bidokwanụ ebe m si kwụsị na izu gara aga. Ndị Igbo, ndị Igbo, ife famela sọkamo. Ndị mbụ nke ndị Igbo, ife famela sọkamo. Kedu oge m ga-enwe ike? Kedu oge m ga-enwe ike ijere ha, ijere ha ozi, ijere ha ozi na ihe ha mela sọkamo? Kedu oge m ga-enwe ike? Kedu oge m ga-enwe ọnụ ikwuru ha, ikwuru ha okwu, ikwuru ha okwu na ihe ha mela sọkamo? Ise, ife ndị Igbo mbụ melụ, ife ndị Igbo, ife ndị gboo Igbo melụ dị m obi mma. Ife ndị Igbo mbụ melụ juru m afọ. Gịnị kpatara ya? Ọkwa ọ na-adị mma ka mmadụ nwee njepụ na mkpịsị na njepụ amaka ya, ka o ji jee ikwu nne wee mụta isoko n'imi ọnụ enu. Ọ ife mkpi mụta mgbe o jere ikwu nne. Ọ bụrụ na m ejero m jepụ ike mma mma ife ndị Igbo bụ, ọ bụkwanụ na m agụrụ akwụkwọ nwa bekee, ike mma nghọta onye m bụ, onye unu bụ, ndị anyị bụ. Mana ife na-enye m ọgbụ, ife na-agba m ume, ife nyelu m ike njipụta na-ekwu ife m na-ekwu bụ na ama m na agụgo m akwụkwọ niile etu esi agụ akwụkwọ, wee chọpụta na onwero ife dịka ndị Igbo. Ya ka m ji si na mma abụọ ada na-ekwuli Igbo ọnụ a. Ekene ọmanụ. Alọmchi, alọmchi. Gịnị bụ ịlọchi? Gịnị bụ alọ? Gịnị bụ ịlọ? Ndị Igbo, ife niile anyị na-ekwu, okwu niile anyị na-ekwu dị n'asụsụ anyị. Ọnya kpatalụ n'Igbo zuru oke. Oge m na-eje akwụkwọ, achọpụtara m, oge m nọ n'ụlọ akwụkwọ amara ha dum, achọpụtara m na asị na-enwe 1 degree. Ị gaa mahadum, ị ga-eme ofu degree, mana achọpụtara m na enwe 360 degrees. Nke a bụ gburugburu. Nwa bekee gbusasịrị egbusasị na ọ bụrụ na ime one degree ọbụla economics, na ya nke a bụ na ịmala ife gbasara economics, mana ịmarọ ife gbasara politics, ịmarọ ife gbasara geography, ịmarọ ife gbasara commerce, ịmarọ ife gbasara business, ịmarọ ife gbasara biology, ịmarọ ife gbasara chemistry, ịmarọ ife gbasara algebra, ịmarọ ife gbasara maths. Ọtụtụ ife ka ị na-amarọ. Ya bụ, n'ezie n'ezie, na onye ọbụla jere akwụkwọ gụọ ofu degree, ọ bụ illiterate. Ọ jere akwụkwọ maka na ife dị 360, mmadụ malụ soso ofu n'ime onye enwere fọma. Mana Igbo, n'ime Igbo, n'ịgụ Igbo, n'ịghọta Igbo, ka ị ga-eji wee fụ fa niile 360 degrees. Onye kpatara na ijeche enu jee anị, ịbịa na-agwa onye Igbo ma ife okwu, isi na ọ jere akwụkwọ, ọ na-agụkọ ife niile anyị na-agwa ya n'ụbụrụ, ọ na-agbakọ maka ife niile ị na-ekwu. Ọ na-afụ oghele, ọ na-afụ na opucha oghele. Ya bụ, ife niile ị na-achọ n'ụwa, nke ị na-achọ ịma ama, nke ị na-achọ inwe enwe, nke ị na-achọ ịbụ abụ, ife niile afọ gbajugwojulu gị anya n'ụwa, n'Igbo, n'Igbo ka nchọpụta ya niile dị. N'Igbo ka nchọpụta ya niile dị. Ọbịa bụrụ na ya, ụmụnne m, ịlọchi, ndị Igbo na-asị alọla m, ịlọbago, ịlọgo. Ndị Igbo na-asị alọla m, alọbala m, ịlọla, ịlọbago. You cannot hear me? My volume is maximum. My volume is maximum. Oh, poor network. My volume is maximum, nna m. So na m amarọkwa etu ọzọ m esi wee mie owe iwee nụ. My volume is maximum unless mama eje gbanyụ fan, mana mgbanyụ fan m faint maka ọ dị too warm. So ka m tinye ọnụ, ka m na-eti mkpu. O ị na-anụ kịta? Ka m ntibe mkpu, ka ntibe mkpu. Ehe, ịlọghachi. Ife ndị a niile na-akọwa bụ na onwelu, onwelu ebe esi bịa, onwelu ebe esi bịa. Onye lọla alọ, onye na-alọ alọ, ọ na-akọwa na ọ nwelu njem na ọ ife ndị a na-akọwa bụ na onye afụpụrụ njem, onye asịrị lọla, onye na-asị na ya alọbago, ọ na-ezikọ na ọ nọ na njem, na ọ nọ na njem, ọ galụ njem, ọ pụrụ njem wee na-anọghachite. Ọ ife ịlọ na-akọwala anyị. Ndị Igbo wee welụkwu ya na-ekwu si na ịlọchi, ịlọchi ya bụ na ọ na-ekwu na ọ nwere ebe anyị si bịa, o nwere ebe Igbo si bịa, o nwere ebe mụ na gị si bịa, o nwere ebe nwa ndụ si bịa. Anyị anọkọtara wakapụta, anyị anọkọtara si n'elu daa dakapụta. O nwere ife anyị si n'echiche wee pụta. O nwere ife kwadola anyị, o nwere ife zipụla anyị. Ya ka Igbo ji wee na-asị na anyị nọ na njem, na anyị bịala ịzụ afịa n'ụwa. Bụ afịa na onye zụsi ọbụla okpi na anyị bụ ndị pụtalụ njem site n'okike. Okike gbawapụtalụ mmụọ mụ na gị. Okike gbawapụtalụ mmụọ mụ na gị. Ya bụ na mụ na gị bụ onyinye, mụ na gị bụ onyinye nke okike nyelụ. Onye ọbụla mụrụ nwa ga-aghọta ife m na-ekwu. Ọ bụrụ na ị mụrụ nwa, nwa afọ ama mpụta ụwa. Ọ bụrụ na nne m na nna m, ọ bụrụ na fa dara ada, o nwero ife ga-eme ka m pụta ụwa. Ifugie, ndị Igbo na-efe isaa n'anya eme ife, maka na fa na-eme ife site etu o si dị n'okike. Ndị Igbo adịghị ekepụta nwa, maka na a na-aṅụsịa nkwụ a na-adaghalị ada. A na-efe isaa n'anya, a na-elu oge elu, a na-echeli ya echiche. Ka m jee chọta nwaanyị, elugokwa m ịfụ, elugo m ịnụ nwaanyị, ndị ọgbọ m elugo ịnụ nwaanyị, ka m jee nụọ di, elugo m ịnụ di, ndị ọgbọ m elugo ịnụ di. Ọ na-ebido n'echiche. Okike niile na-ebido n'echiche. Ọ bụrụ ụzọ ndị Igbo bụ na ife nọkata mee, maka gịnị? Na Igbo si na ọ nwere ebe fa si. Ife ọbụla Igbo na-eme, ọ sị gị na omume niile fa na-eme bụ etu fa si wee site na mmụọ wee pụta ụwa. Ya bụ na Igbo ji, Igbo ji ndị bekee na-asị na mmadụ bụ role model, ya bụ ife a na-eṅomi, ọkacha mma a na-eṅomi. Onwero ife Igbo na-eṅomi na-abụrụ okike. Ụzọ Igbo niile bụ iṅomi okike etu fa si fụa, iṅomi okike afụ na idebe okike etu okike si wee dị. Anyị nwa si n'ime okike wee gbawapụta. Anyị si n'ime okike gbawapụta. Anyị bụ echiche okike. Ọnya ka m ji kwue n'oge gara aga, n'oge anyị na-ebido, na anyị bụ ụmụ atụ, ụmụ atụ Chukwu. Ana m ekwu kwa ụbọchị sị, onye ọbụla na-adị eso program a kwa izu ụka, kwa izu ụka, ọ bụrụ na ịdabata tata, ọtụtụ ife m na-ekwu ịma nghọta ya. Ọ bụrụ na ịdabata taa, ọtụtụ ife m na-ekwu ịma nghọta ya. Maka gịnị? Na ịdị ka onye na-ada elu okwu. Ịba isolu program a na mbido, biko, inwe efe itinye akwa azụ, ị na-awa ọchịkwa program a ka ị wee nwee ike wee ghọta ọtụtụ ife a na-ekwu, maka na ife ekwusigolu mgbe gara aga. Anyị bụ ụmụ atụ Chukwu. Gịnị bụ atụ? Atụ bụ uche, echiche. Tupu ị mụọ nwa, iche gị. Ndị Igbo adịghị eme ife maka na olibido ya eme. Tupu ị lụọ ụlọ, iche gị. Tupu ị goo iyeri m yi na ntị, iche gị. Ịma na ịchọli ya. Tupu ị goo ịchafụ a, iche gị, maka na ịma na arụ gị ịchọli ya, ị ga-achọta ya. Anyị bụ ụmụ atụ Chukwu. Ndị Igbo bụ ndị mbụ, ndị gboo, ndị mbido, mbido nke gị nwa na-enwere ike ikwu oge o bidoro, maka na Igbo gwa gị na ọ dị ka aja dị naanị oge bụ ụwa, bụ ụwa agụta ọnụ, ụwa bụ ụwa agụta ọnụ. Ndị ụwa, ndị Igbo bụ ụwa agụta ọnụ. Onwere onye ga-agwa gị, onwere onye ga-enye gị oge, maka na ọ na-amụghalị amụghalị. Ndị Igbo, anyị bụ ụmụ atụ Chukwu. Anyị bụ echiche Chukwu chelụ si na ọ dị mma ka anyị gbawapụta. O wee kepụta anyị, wee nye anyị okike nke nyanwa. Tupu o kepụta anyị, o bugodo ụzọ wee kee mmụọ. O kepụtalụ mmụọ, o nwere mmụọ anyị si na ya gbawapụta. Mana anyị ga-akọ nke a n'ọnwa na-abịanụ, maka na ọnwa na-abịanụ bụ gịnị? Ọnwa ịlọ mmụọ. Anyị nọ n'ọnwa ịlọchi. Anyị nọ n'ọnwa ịlọchi. Ịlọchi sitelu na ịgbawapụta na chi, chi ukwu. Ya kpatara na gị nwa bụ onye Igbo na mụ nwa bụ onye Igbo, anyị nwelu chi anyị. Onye ọbụla nwelu chi ya na ya anyị pụta. Ọ bụrụ gị si na ị ga-enwe chi, ọ bụrụ m si na m ga-enwe chi m. O nwere izu, o nwere atụ atụtụlịa, o wee bụrụ okike cheli, o wee bụrụ, o wee gbawapụta chi o nyelu gị, nye m, nye anyị niile. Anyị bụ ụmụ atụ Chukwu. Anyị nọ na ọnwa ịlọchi kịta. Maka gịnị? Na anyị bụ onyinye amala, etu o si masị okike. Ka anyị pụta, anyị bịa ebe a ịlụlụ okike ọlụ. O nwere ife ọzọ onye Igbo bịalụ ndụ na-abụrụ ịlụlụ okike ọlụ. Ọ bụrụ na anyị ama nlụ ife okike chọrọ, okike wepụkwa anyị. Anyị bịalụ n'ụwa ịlụlụ okike ọlụ. Ọ bụrụ na anyị ama nlụ ife okike chọrọ, okike eme gịnị? O wepụkwa anyị na-agakwa. Mana ọ masịrị okike iwepụ anyị. Ya kpatara na okike nyela anyị ife dị iche iche anyị ga-eji wee lota ndị anyị bụ. Ya ka anyị ji wee na-enwe, oge gara aga ana m ekwu maka emume dị iche iche, emume onwe na emume obodo. Ịlọchi bụkwa emume ndị Igbo na-eme ka anyị wee na-elota ndị gboo Igbo, ka anyị wee na-elota, ka anyị bụ ụmụfa wee na-elota. N'izu gara aga ekwuru m sị na ọ nwere onye ga-apụta gwa gị sị na ụwa kacha mma bụ gịnị? Ụwa ife edelu n'akwụkwọ, n'ụwa afọ bụ ụwa kacha mma. Nsị gị na ọ bụrụ eziokwu, na ọ asị. Ụwa ede n'akwụkwọ ọ dị mma, mana ụwa kacha mma bụ ụwa nke a na-ebi ebi. Ndị Igbo na-ebi ụwa fe ebi, a na-eme ya eme. Onye a bụ na kịta mụ na anyị nọ n'ime ya, ọtụtụ ndị dị iche iche n'ala Igbo na-eme mmemme alọmchi. A na-eme mmemme alọmchi ka Igbo wee na-elota, maka na gịnị? Na ife na-eme eme bụ ife otu niile na-eme, ife obodo niile na-eme. Etu m si malịa ka gị nwa si malịa, mana ife edelụ n'akwụkwọ, ọsọ m agụa m ya, ọsọlụ m ma ngụ ọsọ m, enwere m ike gụa meghee n'etiti, gụa gụa ife dị n'etiti, rapụ ife ndị ọzọ. Akwụkwọ dị etu a, ife edelụ n'akwụkwọ, ọ bụrụ iwu bụ na mma agụ mma ebido ebe a gụluo ebe a. Enwere m ike si ka m meghee anya ka m gụgodo ife dị ka na this page 2, agụa m ife dị na page 2. Gị nwa na-ene anya si mba, nọ page 9 ka ị chọọ ịgụnụ, ịgụa ife dị na page 9. O nwee ndị ma na-agụ acha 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 na ndụ fa niile, mana adị mmadụ ili gụrụ akwụkwọ a, fa ga-enwe nghọta ili. Mana ife emere eme bụ ka e wee fụ na onye ọbụla na-emie n'ofu usoro a. Ya bụ na ife emere eme ka ya ka Igbo ji wee nye anyị ife ndị mbịambịa pụta tụgharịa mụ na gị isi, gwa anyị na ọ dị njọ. Ife a na-akpọ oral tradition. Oral tradition abụrụ etu mụ na gị si ghọta, etu nwa bekee si kọla anyị, bụ abụrụ akịka a na-akọ n'ọnụ. Ọ bụrụ sọsọ m sị gị na afa m bụ Ngozi Chukwuka, gị nwa asị m na afa gị bụ Okechukwu, anyị asị m nekwa ebe m si bịa, asị nekwa etu anyị si mie, ọ bụla bụ na oral tradition. Mba, oral tradition part of nwa bekee na-akọwa anyị etu nghọta ara. Nke a bụ ife ndị Igbo kwesịrị ịghọta. Onye bịara abịa afụlụ gị etu isi nọdụ, welu nghọta nke nyanwa na echiche nke nyanwa wee na-akọwa gị. Ọ ghọtara gị, ọ masịrị gị, sọsọ nghọta ya ka o ji akọwa anyị, nghọta ya ka o ji akọwa anyị. Mana ebe ọ na-amachara, o were ụbụla etu nghọta ya si dị wee na-akọwa anyị. Ọ mụ na gị ka ọ dịlụ, ọ mụ na gị ka ọ dịla isi mba nee nke bụ nke na ka o si dị. Ya bụ na ife a na-eme eme dị iche na ife agụrụ agụ. Ụmụnne m, etu anyị si bido na mbụ, enwere okike. Okike bụ gịnị? Nwa bekee si na ife niile ebido na zero. Ndị Igbo si na-asị maka nwa bekee si na zero bụ nought, n-a-u-g-h-t, nought, November Alpha Uniform Golf Hotel, n-a-u-g-h-t, Hotel Tango, nought. Nke a pụtara na ife niile na tupu okike apụta, na ọ nwere ife dịnụ, na ife enwe bụ nought, ya bụ zero, wee nọkọtazie something amapụta. Ndị Igbo si na-asị Maka gịnị? Na ife ọbụla iche na ife adịrọ n'ime, na ife dị ya, kama na ọ na gị nwa ada afụ a n'iru m a, ọ dị ka ọ nwere ife dị ya. So nwa bekee ga-afụ this space empty as not, mana ọ bụrụ eziokwu. Kịta afa achọpụtago, ọ bụ na ije split ba atom, split ba atom, split ba atom, ị ga-afụ na elu n'ikpeazụ na ọ ga-enwelili onwero mgbe ị na-afụrọ ife n'ime. So ndị kwuru okwu na bekee si, "For there to be nothing, there must be something." Na-ekwukwa n'ife ọ na nke a na-adaba n'echiche ndị Igbo. Ya bụ na ife niile bidolo ụwa, etu ndị Igbo si ghọta ya, bụ mbụ ya bụ ofu, otu. Nke a bụ okike, n'ime ka ife niile si pụta. Mgbanwe a nke mbụ, ọgbawapụta abụọ. Nke a bụ ife anyị kọọ n'ọnwa mbụ ndị Igbo. Nke a bụ ife anyị kọwa n'ọnwa mbụ ndị Igbo. N'ọnwa mbụ ndị Igbo, anyị kọwara okike. Anyị bụ ụzọ kọwa okike, si n'okike afọ banye ọnwa abụọ Igbo. N'ọnwa abụọ Igbo, anyị kọwa etu ya bụ mbụ si wee gbawa abụọ, nye gị oke na nwunye. Maka na oke na nwunye ka okike sizi n'ime wee mụwanyebe. Nke a bụ mwanye, nke a bụ ụba na mwanye oke na nwunye. N'ọnwa atọ, anyị kọwaa ikenga. Anyị kọwaa ikenga na ikenga bụ nwa ojelụpụta. Maka gịnị? Na ife ọbụla ekepụtala ekepụta nwere ike dị n'ime. Onwero ife na-enwero ike. Okike chọpụtalụ nke a. Okike si, ebe ọ bụ na anyị bụ echichie, na o nyere anyị chi dupụta anyị n'ụwa, si anyị gaba, na ọ ga-enye anyị ike. O wee nye anyị ike nga, o wee nye anyị ike nga, ike anyị ji aga. Maka na gịnị? N'ụwa bụ agha. Maka gịnị? N'ụwa bụ njem. Onye kwulu njem ga-eji ike ga njem. Onye na onye onye dine na-akwa na-anwụ anwụ ada aga njem. Ozu ada aga njem. Ife na-aga njem bụ ife dị ndụ. Ife dị ndụ, ife o ji bụrụ ndụ bụ na ọ na-adụ adụ, bụ na ike dị ya n'ime. O wee nye anyị ike nga. Anyị tụsala ife niile gbasara ike nga. Nke a bụ ife afọ n'ọnwa nke atọ. Ọ bụrụ na okike gbawapụtalụ chi, si na anyị ga-enwe chi, nye gị chi, nye m chi, kpụpụta ya n'ụwa, rapụzie anyị, ọ kwadola anyị akwado, ọ kwadola anyị akwado. O kenyela anyị oke, o kenyela anyị nwunye, o kenyela anyị ike nke anyị ga-eji wee lụọ ife. Ife bụ echichie nke kpata oji, maka na ọ nwere mmadụ anọkọtara kepụta azịza. O kepụtala azịza maka na ọ nwere ulu ọ chọrọ ka azịza baalịa. Mmadụ anọkọtara kepụta oche. O kepụtara oche maka na o nwere ulu ọ chọrọ ka oche baalịa. Ife ọbụla mmadụ kepụtalụ, o kepụtara ya maka na o nwere ife ọ chọrọ ka ọ lụọ. Nke a bụ mmadụ, mmadụ nkịtị. So ọ dịzi anyị ka okike anọkata kee kee ife, kee nnọọ ife o nwere ife ọ chọrọ ka ọ na-alụli ya. Anyị bịara ebe a ozi. Ọ ya bụ ife ọnwa a na-akọwala anyị, ọnwa alọmchi, na chi anyị nwere ebe o si bịa. Na chi anyị nwere ebe o si bịa. Na olue n'ọnwa nke anọ, anyị kọwaa ozuzu, ozuzu mmụọ na ozuzu mmadụ, ka anyị wee fụ na etu anyị si wee nwee ya bụ okike, nwee oke na nwunye, wee nwee ikenga, na ikenga ya enyela anyị aka iji zu. Maka gịnị? Na onye ga anyị ọkụ, mmiri, ikuku na anị, ife anyị ga-eji wee mee ka ndụ wee bụrụ ife na-aga n'iru, ife baala anyị, maka na anyị bịala ozi. Ya bụ na ọ kepụtara anyị tupu anyị, ọ kepụtara anyị tupu anyị, ọ kwadola, ọ kwadola akwado, ọ kwadola akwado wee kepụta ife niile. Nke bụ mụ na gị bụ onye Igbo, ọ kwadola akwado wee kepụta ana Igbo, wee tinye anyị n'ala Igbo, ebe ebe bụ ebe mbụ anwụ na-awa. O nwere ife ọchọ ka anyị lụọ n'ụwa, o nwere ife ọchọ ka anyị bụrụ. O tinyere anyị ebe mmiri na-ezo, o tinyere ebe mmiri na-ezo kwa ụbọchị, o tinyere anyị ebe snow na-adagbu mmadụ. O tinyere anyị n'ebe afọ ifo ụba ala Igbo ga-abụ anwụwa na mbụ n'ụwa niile. O bulu ụzọ kụọ ebe a. O nwere ife o ji tinye anyị ebe a, maka ma anyị na-anọ na anyị bụ ozuzu mmụọ na ozuzu mmadụ. Eke, Oye, Afọ, Nkwọ, ife ndị a niile zuela anyị oke. Anyị enwere ọsọ mmiri, anyị nwere mmiri, anyị nwere anwụ, anyị nwere ikuku, anyị nwere anị. Ife ndị a niile zuela anyị kpọmkwem. Ọ bụrụ na o mebie n'anya mụ na gị, ọ agwa mụ na gị mebilie. Ọ bụrụ etu a ka ọ dị n'ụwa ndị ọzọ niile. O nwee ndị bụ sọọsọ anwụ ka fa nwere, fadị afụ mmiri. O nwere ndị bụ sọ anwụ ka fa nwere, fadị afụ mmiri. Ivu na ịṅụ ife ọṅụṅụ, o nwee ike igbu anụ anụ dịka efi, ṅụọ ọbalị ya, maka na mmiri adịrọ. Mana ife niile okike nye mụ na gị zuru ezulu ezu, mee mụ na gị abụrụ ndị zuru ezu. Ajọ ikuku adịghị egbu anyị, ikuku adịghị ebufu anyị bụrụ anyị felụ. Ọ dịrọ n'ala Igbo. Mmiri adịghị egbu anyị bụrụ anyị felụ. Ọ dịrọ n'ala Igbo. Anwụ adịghị acha anyị, chajichaa ife niile, chakpọ anị anyị, o nwero ife dị ndụ. Ọ dịrọ n'ala Igbo. Anị anyị ada aga anụkata ọsụba asụba bụ anị, were ọkụ na-asụ pụtụpụtụ bụ anị. Ọ dịrọ n'ala Igbo. Nke bụ mbuze adịrị ya. Ife ọ bụ na ọ dị ọ mụ na gị, ndụ mụ na gị nke nyaa mepụtara ya. Okike tinyere anyị n'ebe afụ n'ozuzu. Olue na nke ise, o wepụta anyị ka anyị wee bụrụzie mmadụ, wee bilu n'ụwa nke a. Eke, Oye, Afọ, Nkwọ, ise, ka gị nwa wee bụrụ mmadụ, wee were onwe gị dịzie ka mmadụ. Nyanwa bụ okike ghọọ fụ anụ arụ, wee ghọọ anụ arụ, wee pụta n'ụwa, wee na-aga ije, were anya gị na-afụ ụzọ, were imi gị na-eku ume, were ọnụ ị na-ekwu okwu, were ntị ị na-anụ ife. Maka na anya ị bụ anya mmụọ, imi ị bụ imi mmụọ, ọnụ ị bụ ọnụ mmụọ, ntị ị bụ ntị mmụọ. Igbo bụ ọkala mmụọ, ọkala mmadụ. N'ise ka anyị pụtara ụwa. N'isii, okike wee sị na ya nyere anyị anị. Anị dịka nne, anị dịka nne. Etu nne si eji ala azụ nwa, etu nne si were alịa na-azụ nwa, etu a ka anị Igbo si were ọfịa dị n'anị Igbo na-azụ ndị Igbo. Anyị wee nwee ahaji ọkụ, nke ezigbo afịa bụ ọfịa ji ọkụ. Anyị wee nwee ahaji ọkụ. O nwero ife kọlọ anyị. Ala nwaanyị ka o ji azụ nwa. Ala nwaanyị ka nwa ga-aṅụa wee nwụpụta mmụọ, mmụọ, mmụọ nke bụ mmụọ okike wee si ya na-arụpụta. Ọ bụrụ ala efi, ọ bụrụ ala ọgazi, ọ bụrụ ala nnụnụ, ala mmadụ. Ala mmadụ bụ nyanwa na-ewepụta mmụọ, mmụọ mmadụ, mmụọ okike n'ebe nwa nọ. Etu a ka ọ dị anị Igbo, etu a ka ọ dị nni nke anyị si n'anị Igbo pụta, ji na ede. Etu a ka ọ dị nni nke dị n'anị Igbo, ji na ede. Ife ndị a niile bụ ife Igbo bụ. Ọ bụrụ shalom, onwero ife bụ shalom na ya, maka na onwelu ndị na-akọwa kịta si na Igbo bịara abịa, na Igbo si Israel. Ife ndị a niile bụ akụkọ nwa bekee. Nwa bekee chọọ idupu idufi anyị iru. Nwa bekee bụ nke kọrọ akụkọ si na ya abịalụ, na ya abịala iwepụ anyị ewepụ wee tighalịa ndị ọzọ. Nke a bụ ife anyị bụ. Abịarọ m ebe a ịkọ maka shalom, abịarọ m ebe a ịbịa akọ maka Shabbat. Ife a abụrụ akụkọ Shabbat. Israel nọlụ na Israel, ka Igbo nọlụ na ala Igbo. Abịarọ m ebe a ịkọ maka Shabbat. So nwanne m, ịchọọ inye m ekene, isi m nnọọ ma ọ bụ daalụ. Onwero ife bụ shalom. Ịghọtarọ ife na-emenụ. Anyị aghọtarọ ife na-emenụ. Anyị aghọtarọ ife na-emenụ. Ife na-eme ife a abụrụ ụka, maka ụfọdụ oge ndị be anyị na-aghọtafie. Sọsọ onye na-amara ebe o si bịa ka a na-asị ya na nne gị, sọ nwa na-amarọ nne ya ka a na-asị ya na nne ya. Onye ọbụla nwere ike ịbụ nne ya. Akụkọ dị iche iche ka nwa bekee ga-eji bịa napụ gị nke ị nwere. Ọ ga-agwa anyị n'iyili ya na gịnị ya bụ ofu, na gịnị ya bụ nwanne, mana o nwere ife kpata. Gịnị kpata na ọ chọrọ ka anyị bịa n'obodo nke nyanwa ka anyị wee mee nya bụ shalom? Anyị ga-ebuli ya wee nata n'obodo zuru oke, maka na o nwere ife, o nwere akụkọ nwa bekee chọọ ịgbanwe n'ụwa. O nwere akụkọ nwa bekee chọọ ịgbanwe n'ụwa. Akụkọ a nwa bekee chọọ ịgbanwe n'ụwa ka o ji wee were ife dị iche iche na-eweta ka ndị nke anyị daa nwa n'akụkọ nke fa. Kịta nwa Igbo si na nghọta Igbo bụ na ya ya agụ Torah. Nwa Igbo si na nghọta Igbo bụ na ya ya agụ Baịbụl. Ife niile a na-akọ, ọ dị ọ na-adakwa ka Baịbụl, ọkwa ọ na-adakwa ka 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 akụkọ akụkọ ndị ụka kọ, mana ọ bụ oyilu, ọ bụrụ ofu, maka na ị ga-aghọta nwa bekee wee ghọta ebe ọ na-aga. Ọnwa alọmchi bụ ọnwa ncheta emume onye ịbụ 150 years ago. Onwero ka ichekatọ maka onye ịbụ dịka onye Igbo, ichebe n'isi Jerusalem. Onwero ka ichekata onye ịbụ dịka onye Igbo, ichebe n'isi Israel. Onye ịbụ bụ onye Igbo n'obodo gị, naanị gị, n'ebe gị, n'aka anyị ka ọ dị, n'okike gị, na mbido gị, na mmalite gị, na ụwa gị. Iwere aka gị imeghe anya, iwere ụwa gị, iwere anị gị, iwere okike gị, iwere akụkọ gị, ibulie na n'ụkpa, ibunye onye ọzọ. Gị nwa melie nke a bụ amarọ amala ife nke. Onwero ka Igbo ga-asị ọzọ na ya amara akịka ya. Onwero ka Igbo ga-asị ọzọ na ya amara akịka ya. Maka gịnị? Na ndị ichie na ụmụada ama ife, fa ama ife wee debe ndị ga-ezi ndị Igbo ozi n'oge kịta, ka anyị bụ Igbo ghọta ebe anyị na-aga, ka anyị bụ Igbo ghọta ụgbọ anyị na-eje, ka anyị, maka na anyị na-ejefu ejefu, anyị na-ejefu ejefu. Ọnya ka Igbo ji na-eme emume alọmchi. Kpọte anya n'ụla, kunie n'ụla, lotakwa onye ịbụ. Kedu afa gị? Kedu onye ịbụ? Kedu afa gị? Kedu onye ịbụ? Atụlụ nọkata zakata atụlụ zaba ewu. Maka gịnị? Na obi n'ụlọ ewu, obigo n'ụlọ ewu 50 years, ọsịzịa na ya bụ ọzi atụlụ, na ya bụ ewu, ma na-asị asị ewu atụlụ ka ọ bụ. Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Emume ndị Igbo na-eme ka fa ji wee debe ntọnanị fa, ka fa ji wee debe ọdịnanị fa. Anyị nọ n'ọdịnanị, anyị nọ n'akụkọ ọdịnanị, anyị nọ n'akụkọ ntọnanị. Anyị akara banye akụkọ iwu anị na nsọ anị. Akụkọ iwu anị, akụkọ nsọ anị bụ ife ga-abịa n'arọ na-abịanụ. Maka gịnị? Na nke a bụ echiche okike, nke a bụ etu o si masị okike na ị ga-ama onye ị bụ, na ọ ga-ekepụta gị, na ọ ga-enye gị anị, na ọ ga-enye gị anị zuru oke, na ọ ga-enye gị ike ị ga-eji wee gaa n'ụwa, na ọ ga-enye gị ebe obibi, na ọ ga-enye gị nne. Nne alịa bụ sọsọ mmili ala, mmili ala dịka anị, anị Igbo, na ọ ga-enye gị nne mmili alịa bụ mmili ala, mmili ala, na agụụ ama ngụ gị, na ọma nkọị, na ọma nkọị, na ọma nghọị, na ọma nlui. Okike debere ife ndị a tupu mụ na gị apụta ụwa, wee sị anyị gaba. Mana o nwere iwu ị ga-eji wee bi ndị a niile, wee debe ife ndị a. Ọ iwu afụ bụ ife anyị na-ada kịta. Mana iwu a abụrọ ife anyị na-akọ n'arọ a, maka na ife anyị bịa ịkọ n'arọ a bụ ntọnanị Igbo, mbido Igbo, mbido Igbo. Kedu ebe Igbo si bido? Kedu ife kpata anyị ji na-eme ife dị iche iche? Emume ịlọchi bụ emume ilota ebe anyị si bịa. Emume ịlọchi bụ emume ilota ebe anyị si bịa. N'izu na-abụọ na-abịanụ, aga m akọwa ife ndị Igbo na-eme gbasara ịlọchi, maka na ọ na-abụkarị ụmụ nwanyị, ọ na-abụkarị ụmụ nwanyị. Etu esi alọchi, ọ mmemme ka ọ bụ. A na-esilie olili, a na-etilie mmụọ ka anyị wee na-elota ebe anyị si bịa. Ịlọchi na-ezikọ na anyị nọ n'emume oge anyị ga-akpọ na mmụọ ebe o si bịa. Anyị tibe mmụọ n'ala Igbo, ife niile Igbo na-eme, Igbo adịghị eme ife niile ọ na-eme maka ifi na onwezi aka ọlụ o nwere, maka ifi na onwezi ife ọzọ ọ chọọ imenụ. Ife niile Igbo na-eme nwere ife eji eme ya. O nwere arọ ga-abụ nwoke lue okpu anị, ọmalụ mmụọ. O nwere arọ ga-abụ nwaanyị lue, ọmakwala ife ndị a niile. Anyị na-eme ka emume, maka na ndị na-asị gịnị ka anyị na-etilu mmụọ, ọfa ncha niile bụ omenanị nke anyị. Nwa bekee si na ya ga na-ede nke ya n'akwụkwọ. Nwa bekee si na ya ga na-ede nke ya n'akwụkwọ. Ụfọdụ ndị ga-ama, ụfọdụ ndị ama mma. Igbo si mba, na ife niile ga-abụ ntozu, na itozu arụ dị etu arụ dị etu a, ịbanye ọgbọ dị etu a dị etu a, ịbanye ọgbọ dị etu a dị etu a, ịmala ife dị etu a dị etu a, ịmala ife dị etu a dị etu a. Nọọ unu bụ ndị na-edebe omenanị ọdịnala Igbo, na unu ga na-emezi ya n'egwuregwu. Ọnya bụ na onwero ife Igbo na-eme na nkịtị. Igbo na-akụ ogene, ọ bụrụ na nkịtị. Igbo na-agba koso koso aja, ọ bụrụ na nkịtị. Igbo na-eti mmụọ, ọ bụrụ na nkịtị. O nwere oge ị ga-etipụta mmụọ, o nwere oge mmụọ ga-abụ olu iti na mmụọ, mmụọ ana. O nwere oge ị ga-etipụta mmụọ, mmụọ abịa mee ife ọ ga-eme. O nwere oge ọ ga-abụ olue izi na mmụọ, mmụọ ana. Maka gịnị? Na-etu ife niile Igbo na-eme bụ ife ọfụlụ n'okike, ife Igbo fụlụ n'okike. Life ndị Igbo bụ nyanwa bụ true drama, drama nke bụ life gọgọgọ ị na-eme kwa ụbọchị kwa ụbọchị. Ife niile Igbo na-eme nwere ife ọ na-akọwa n'okike. Igbo nye gị ọgụọ na o nwere ife ọ na-akọwa n'okike. Igbo nye gị mkpụrụ okwu, o nwere ife ọ na-akọwa n'okike. Igbo lụọ ụlọ, o nwere ife ọ na-akọwa n'okike. Ani ebe Igbo lụrụ ụlọ, o nwere ife ọ na-akọwa n'okike. Ivu na Igbo esie nri, oge Igbo ji si nri, oge Igbo ji li nri, ife ndị a niile nwere ife ọ na-akọwa n'okike. Ọ bụrụ na itie mmụọ pụta, ife ị na-akọ ọ act, ọ drama, ọ egwuregwu iji wee zie ozi etu ọ dị na mbụ na mmụọ ebe anyị si pụta. Oge lue, mmụọ ga-ana. Abụ m mmụọ, ịbụ mmụọ, anyị nọ n'anụ arụ mmadụ. O nwere oge ga-abụ olue, mmụọ ga-ana, mmụọ m ga-ana, mmụọ gị ga-ana. Mmụọ anyị apụtara ịgba na-agba ndụlụga ndụ. O nwere oge oge elue, anyị ezi na mmụọ ebe o si bịa. O nwere oge oge elue, anyị alọchi. Anyị na-alọchi ka anyị wee na-elotalụ chi na chi anyị, chi ngozi Chukwuka dị ya n'ime, chi gị nwa na-ege ege dị gị n'ime, na o nwere ebe o si bịa. Gịnị anyị mana o bu ya ụzọ? Chi gị bugo ụzọ, chi m bụ m ụzọ. O nwere ebe fa si bịa. Oge lue, mmụọ na uzuzu analụ uzuzu, ntụ analụ ntụ, mmụọ ana ebe o si. Ife niile Igbo na-eme abụrụ na nkịtị. Igbo adịghị eme ife ọbụla na nkịtị, kama na anyị bịazilụ solu ndụ ndị ọzọ. Anyị aghọtara ọtụtụ ife, anyị aghọtara ọtụtụ ife nke bụ nke anyị. Anyị chezie na ife ndị a niile a na-eme na-emume ka ọ bụ na na-etilu mmụọ, mmụọ na-apịa mkpala. Ife ndị a niile nwere ife ọ na-akọwa n'okike, mana anyị esolugo ụzọ ndị ọzọ gbapụ lofue nke anyị. Ọnwa alọmchi bụ ọnwa na-elotalụ ndị Igbo ebe fa si bịa. N'oge a ka onye Igbo na-elota na mmụọ ya nwere ebe o si bịa. N'oge a ka ndị Igbo na-elota na mmụọ fa nwere ebe o si bịa. N'oge a ka ndị Igbo na-akpọnitekwa mmụọ. N'oge a ka ndị Igbo na-akpọnitekwa chi. Kedu ife nke a na-akọwa? Igbo bụ ife a na-eme eme, ọ bụrọ ife a na-agụ agụ. Nsogbu anyị nwee kịta bụ na anyị na-anụ maka Igbo, anyị adị emezi Igbo eme, anyị adị ebizi Igbo ebi. Oge gara aga m na-ekwu maka Ahajiọkụ, akwụ m sị na n'ime oge afụ bụ oge Ahajiọkụ, oge a bụ oge ndị Igbo kwesịrị ili ili ji na ede na inine karịsịa ili anụ na azụ. Igbo nọ n'echiche, Igbo nọ n'echiche na nghọta, Igbo nọ n'echiche, Igbo nọ n'echiche na nghọta na ịmalụ, maka na ịmalụ ị na-eme ya eme. N'ime ọnwa a ka anyị na-ebido ịkpọni mmụọ chi, ka anyị zikie na o nwere ebe o si bịa, ka anyị kwadokwa ma ndị na-abịa abịa. Ọ nya ka Igbo ji wee nwee nghọta wee sị na okike na onwe ya bụ na akwụkwọ na ndụ bụ ife amụtala amụta. Okike bụ na akwụkwọ, ọ bụrọ ịlụa ụlọ itinye oche, itinye bọọdụ, ịkpọta ndị mmadụ anọlụ n'ime ụlọ. Ndụ okike na onwe ya bụ ụlọ akwụkwọ, na ndụ na onwe ya bụ ife amụtala amụta. N'ụwa, ụwa, ụwa nke a mụnwa pụtalụ, ụwa nke a gị nwa pụtalụ, ụwa bụ ebe a na-akụzili anyị akụzili. Ụwa bụ onye nkụzi n'onwe ya. Ụwa dị iche iche bụ ebe anyị na-amụta ife dị iche iche, ife dị iche iche. Ịbịa ụwa mbụ, ịmụta ife mbụ. Ịbịa ụwa ọzọ, ịmụtakwa ife ọzọ tụkwasị na nke ịma ama. Ịbịakwa ụwa ọzọ, ịmụtakwa. Etu a ka ọ dị. Ụwa dị iche iche bụ mmụta dị iche iche. Ịrapụ ụwa gị, ijee n'ụwa ndị ọzọ, ijee njem, ị na-amụta ya. Ka Igbo ji si na onye njem ka onye isi awọ ama ife. Ma mgbe a bụ mgbe Igbo ji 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 nghọta na echiche je njem. Kịta, Igbo ejiro nghọta na echiche je njem, maka na etu nghọta onye dị ka ọ ga-esi wee nwee ike ịkọwa ife ọ na-afụ. Onye agụụ na-agụ, onye ji oke mkpagbu wee gbapụ obodo ya, o jiri anya ọma, o jiri anya ọma. O nwee ike ịnọ na njem, o nwee ike ịmụta ife, ma n'ezie n'ezie, ọ mụta azụ ọtụtụ ife ọ kwesịrị ịmụta. Maka gịnị? Ọ na-agbapụ n'ụtụtụ jụọ ọlụ, gbabata n'anyasị, ọkara nwee efe iwepụta echiche wee chebalụ wee fụ ife ọ na-amụta. Ndị Igbo si na onye njem ka onye isi awọ ama ife. Etu a ka ọ dị ka onye na-abịa ụwa. Onye nọ n'ụwa nke ịtọ ka onye nọ n'ụwa nke mbụ ama ife. Mana nke a bụ ife anyị ga-akpa n'izu na-abịanụ, maka na Igbo gwara anyị si na ụwa dị iche iche bụ ebe a na-amụta ife dị iche iche, na ọnwụ, ọnwụ bụ mgbe anyị na-alaghachi alọmchi. Ọnwụ bụ mgbe anyị na-alaghachi ịza azịza ihe amụtara amụta. Ya bụ, n'ime alọmchi, onye Igbo kwesịrị ichebe echiche na ndụ a. Onye Igbo kwesịrị iji ọnwa a na-eche echiche na ndụ a, ghọta na emechaa na ọ nwere ebe chi ya na-anaghachi anọ na lụ, ebe afọ ọ na-eje, na ọ ga-aza azịza ịkọwa ife ọ mụtara amụta. Ọ bụrụ etu ndị ụka si gwa anya na ị na-eje ọkụ mmụọ na anị eze, nke a bụ akụkọ onye ọzọ. Ọdịbe ndị dịlụfa, mana ọdịbe anyị ga-adịla anyị. Anyị bụ ndị okike zipụta. Okike nyere anyị ife anyị ga-alụ. Oge lukwa, okike zinata anyị, ọ jụọ anyị sị ya ka mmụọ Igbo ji asị gị, "Ịmago m?" Isi a na-ama mmụọ ama. O nwere azịza ị ga-aza ma ilue n'ebe afọ. O nwere ife okike chọọ ka anyị kọwaa. Ọnya bụ ọnwụ, ọnya bụ ọnwụ. Ọnwụ abụrụ njedebe. Ọnwụ bụ ije zaa azịza, chighatakwa ịlọ ụwa. Ịlọ ụwa bụ gịnị? Mbawanye mmụta ife. Ịlọ ụwa bụ mbawanye na mmụta ife. Nke a bụ ife anyị ga-akpa n'izu na-abịa abịa, maka na anyị nọ n'ịlọchi, ịlọchi na ịlọ ụwa, ọnwa alọmchi, ịlọchi na ịlọ ụwa. Tata akpatụ m alọmchi. N'izu na-abịa na anyị ga-ekwu maka ịlọ ụwa, ka anyị wee ghọta na ịlọchi na ịlọ ụwa fana abụghị, fana abụghị, maka na anyị bụ ndị njem. Ọnya ka eji gwa anyị nọọ ịlọchi, nke na-akọwa na onye na-alọnụ bụ onye pụrụ apụ. Onye na-alọnụ bụ onye pụrụ apụ. Ya ka Igbo ji asị mmadụ ojesi abata, asị ya nnọọ, ịlọla, nnọọ. Ife niile Igbo na-eme dị n'usoro n'usoro. Ife niile Igbo na-eme nwere ife eji eme ya. Etu a ka ọ dị. Anyị rapụ mmadụ, rapụ na ọ jesi abata, asịa ịlọla, nnọọ. Anyị nwa na-anakwa, etu a ka ọ dịkwa ebe anyị si bịa. Ọ na-aga onye lọọ, onye onye asịlụ nnọọ, ọnya padozie ka mgba echi niile ọma mpụzi. Ọ ka ya apụkwa echi, ọ ka ya apụkwa nwanechi. Ya bụ na ịlọ ịlọ chi na-akọwala anyị ife dị iche iche na ndụ, ebe anyị si bịa, ife anyị bịala ịmụta, ife anyị ji bụrụ mmadụ, ife anyị bịala ịmụta, ana anyị ga-anwụ anwụ, na ọnwụ abụrọ ife nwa bekee kọrọ anyị, na ọnwụ abụrọ na obego, na ọnwụ abụrọ ejesịa n'ọgwụ, na anyị ga-anwụ anwụ. Ọnwụ bụ ịlọ, ịlọghachi. Ana onye lọghachilu, asịcha anya nnọọ, ajụcha anya echi niile, ọpụkwa njem. Anyị bụ ndị njem, anyị na-alọ ụwa. Nke a bụ ife anyị ga-abanye n'izu na-abịanụ. Igbo abụrọ ife a na-ede ede. Igbo abụrọ ife a na-ede edecha etinye na shelf. Igbo bụ ife a na-eme eme. Oke ife mwute na anyị bụ ndị Igbo adịghị emezi Igbo, maka na ọ bụrụ na anyị na-eme Igbo, ọtụtụ ife ndị a niile anyị na-ekwu, anyị kọwacha anya, anyị a na-eme eme, o wee na-aba na mmụọ, na-aba n'arụ, na-aba n'ọbala, na-aba n'ọkpụkpụ anyị, na Igbo ewee bụlụ ofu. Mana kịta, anyị bụ Igbo n'afa, anyị bụ Igbo n'afa, mana ọ nwere ife anyị ma alụ gbasara Igbo. Anyị bụ Igbo n'afa, anyị na-aza Igbo, mana anyị amarọ ife bụ Igbo. Ọnya ka ndị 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 dị iche iche ji bụrụ akụkọ dị iche iche na-ebutela anyị. Ọnya ka eji bụrụ akụkọ dị iche iche na-ebunatala anyị. Anyị na-amakụ, anyị amarọ na ife anyị na-amakụ bụ ise ofu akụkọ a bụ nyanwa chọrọ iwepụ anyị. Ofu akụkọ a bụ nyanwa chọrọ iwepụ anyị. Anyị asị na ọkwọ na akụkọ a ka anyị ji ghọta ndụ anyị. O nwere onye ị ga-esi n'aka ya ghọta ndụ gị. Ịma nsi n'aka m ghọta ndụ gị. Gị ma ndụ gị, gị ma ebe i si bịa, gị ma mgbọsị akpị gbaa gị, gị ma mgbọsị mgbọsị gbado gị n'onu, gị ma mgbọsị nna gị pịa gị mkpala, gị ma mgbọsị mmiri maa gị, gị ma mgbọsị obi gbawalụ gị. Ama m nke m. Mụ na chi m yi, gị na chi yi. Anyị bụ ndị Igbo, anyị nwee chi anyị. O nwere onye ọzọ ga-ebuli akụkọ dị iche iche bulu bịa n'ụwa, butelu butela anyị n'ala Igbo, butela anyị Buddhism, Buddhism akọwala anyị ife Igbo bụ, butela anyị Sikhism, Sikhism akọwala anyị ife Igbo bụ, butela anyị Islamism, Islamism akọwala anyị ife Igbo bụ, butela anyị Jeheshua, ee Shabat, Shabat akọwala anyị ife Igbo bụ, butela anyị Christianity, Jizọs akọwala anyị ife Igbo bụ. Ife ndị a niile bụ asị asị. Ife ndị a niile bụ mmadụ izu onwe ori. Ife ndị a niile ka Igbo ji wee nwee nsọ anị, nwee iwu anị, ka Igbo wee dị dịka echi na echi ada agwụ agwụ. Ọnya bụ ofu okwu m na-ekwu oge ọbụla m na-apụta. Anyị si na Igbo ga-adị, na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Nke a bụ okwu anyị na-ekwu n'ọnụ, dịka etu anyị si asị na anyị bụ ndị Igbo. Kedu ka anyị ga-esi dịka echi na echi ada agwụ agwụ? Ọ bụrụ eziokwu, anyị ama ndị ka echi, dịka echi ada, anyị ama ndị ka echi. Maka gịnị? Anyị ji aka anyị tinye onwe anyị na nkịta, bulu onwe anyị bunyere onye ọzọ, si na anyị abụrụ Igbo, si onye ọzọ gwa anyị ife anyị bụ. Ịma ngwa m onye m bụ karịa m, mma ngwa gị onye bụ karịa anyị. Ọ bịara abịa ma ngwa gị onye Igbo bụ karịa Igbo. Kama na ife meli ya bụ na anyị na-azazi Igbo, anyị na-asụzi Igbo, mana anyị adị emezi Igbo, anyị adị ebizi Igbo. Anyị bibi Igbo, anyị aghọta. Ọnya bụ ife kpatalụ ozi anyị a ji pụta, ọgụ arụ ndị Igbo ji pụta, ka anyị ghọta na ọgụ arụ ndị Igbo adịrọ ka ọgụ arụ nwa bekee. N'ọnwa anyị nọ n'ime kịta bụ ọnwa Ọgọst. Ọ na-anụ na ụkwụ ịnọ, ngwele na ụkwụ ịnọ. Mana gịnị? Enyi nwere ụkwụ ịnọ, ma fa bụrụ ofu. Akịlị na-atawa ụgbọ nwere ụkwụ ụnọ dịka ngwele, ma ya na ngwele abụrụ ofu. Nke nwa bekee na-akpọ crocodile, agụ iyi. Agụ iyi nwere ụkwụ ịnọ dịka ngwele, ma ya na ngwele abụrụ ofu. Ngwele na alịta ọmị ra, mana fa abụrụ ofu. Mmadụ na mmadụ dị, mana mmadụ na Igbo dị iche. Oji dị iche na ọcha. Ọcha nwere etu fa si ghọta ụwa fa. Etu m si kwu, ọnwa anyị nọ n'ime bụ ọnwa Ọgọst. Ọgọst bụ ofu onye n'ime Siza ndị chịrị Rome, Augustus Caesar. Etu ndị a si abanye ọnwa fafa, ọnwa ndị Igbo, afọ ọnwa ndị Igbo na-aza bụrụ afa mmadụ. Afọ ọnwa ndị Igbo na-aza bụ dịka etu okike ezi ozi okike ziri Igbo wee kepụta Igbo, ife Igbo ga-alụ. Etu a ka Igbo, ka okike ji wee nye Igbo ọnwa dị iche iche, were afa dị iche iche nye ọnwa ndị Igbo, ka anyị wee ghọta na ọnwa anyị, ọgụ arọ ndị Igbo, dị ka gịnị? Ọ dị ka ụgbọ na-aga aga. O nwere ebe o nwere ebe isi banye, o nwere ebe o buga aga. Ọgụ arọ nwa bekee adịrị etu a. Ọgụ arọ nwa bekee bụ afa mmadụ, dịka etu m si kwu na mbụ, Kronos complex. Kronos complex na ndụ nwa bekee, ndị mbụ lofue, fa lofue ndị na-abịa echi. Ndị kịta ka anyị chọọ ịmanụ. Anyị nọlụ kịta ya nochie, anyị achọzie ịma maka ndị na-abịa abịa. Ya bụ na arọpụta arọ, ụwa pụta ụwa, ị ga na-afụ na ọnwa anyị nọ n'ime ya ga-abụ ọnwa Augustus Caesar. Ọma mgbanwe agbanwe, mana ọmụgwọ ụmụaka, mụọ ụmụaka, mụọ ụmụaka okpukpe one onwe ndị mesigoli ife karịa ife nyanwa mee, mana o welugo ọnwa a tinye n'afịa. Ọnwa a na-arụ ọbụla a na-elota nyanwa bụ Augustus Caesar, a na-efie nwa Igbo, a na-efe Augustus Caesar. Ọ jụrụ ọnwụ ya, kedu ulu Augustus Caesar na-aba na ndụ m? Kedu ife o mee na ndụ m? Kedu ebe ugbo a bụ m aga? Kedu ife kpata o ji banye ọnwa Augustus Caesar? Ọ kpọrọ Ọgọst Kronos complex. Etu m si kọwa ya na mbụ, etu nwa bekee si fụ ụwa, anya nwa bekee ji fụ ụwa. Nwa bekee fụrụ ụwa, ọ dịrọ ka etu nwa Igbo si fụ ụwa. Na enyelu gị iwu okike kepụta gị, nye gị ọgụ arọ n'ọnwa n'ọnwa, onye gị ọnwa dị iche iche ị ga-eji na-elota okike, ị ga-eji mali ife ọ bụ abụ ọlụ gị n'ụwa, ịbịa ịlụ n'ụwa, ịbịa idebe okike. Nwa bekee fụli ya n'ife dị iche. Ọ fụli ya nọọ nke nyanwa aka mkpa anyị a ga-emebie maka ndị na-abịa echi. Ọfụrụ na ọ ga-edebe ụwa, ụwa pụta ụwa, anyị nwa na-anya ụwa. Onye na-anya ụwa ga-edebe ụwa, ụwa pụta ụwa, maka ịka ya echighị ya. Nwa bekee afụrụ etu a. Kronos complex nyanwa ka o ji gwa gị sị na ọ ga-emebi efọ ndị na-abịa echi. Anyị nwee Augustus Caesar, anyị nwee Augustus Caesar na-aga. Oge na-abịa na elukwa another Roman emperor na-akpọ, a na-akpọ Octavia, Octavius Caesar for October. Etu a ka ọ dị na ndụ nwa bekee. Nyanwa ka nwa bekee ji wee nye anyị ndụ etu o si ghọta ụwa, ndụ nke na-emebi okike. Nwa Igbo a na-aṅụlị sị he na nwa bekee bụ agbara, na nwa bekee kepụtala ife niile. Asị asị ịbụ iji anya mana ịda afụ ụzọ, inwere isi mana inwere nghọta. Asị asị, nwa bekee wepụtara ife na-emelụ na-eme ka ụwa dị mma. O wepụta ife ga-eme ka ọ dị mma taa, mana echi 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 ama ndị. Nke a bụ ndụ nwa bekee. Ya ka okike nwa bekee ji kịta wee kpuo ụwa iru, nye anyị ife a na-akpọ global warming. Global warming ka ọ wee dịlụ nwa bekee mma. Ọ dịlị ya mma, ọ chọrọzi ịmụ etu o si dịlụ mụ na gị na etu o si dịlụ ụwa ndị ọzọ. Ebe a m nọ kịta, ebe ga-abụ ịga ife dịka 100 years ago, oke snow ga-adị, ma kịta anwụ na-achagbufa, maka na ifefa kele eke. Mana fama na ọma ndị dị etu agaba na obele oge na ọ na-egbu mmadụ, na ọ na-emebi ụwa. So okike anyị na-ene anya ka anyị were anya na nghọta wee mara ife na-eme n'ụwa. Nwa bekee nyere anyị religion, ịka ụka. O nyere anyị nkweta, mana o nyere anyị nghọta. O nyere anyị religion, wepụ spirituality. Enyela anyị religion, wepụ spirituality. Religion abụrụ ịcite Jizọs, mee nke a, Yeshua mee nke a, Allah mee nke a, mee nke a. Mana anyị afụgo na ndụ anyị nọ n'ụwa, ka religion dị iche iche na-aga, ka ọgba aghalị na-aka njọ nke dị n'ụwa, maka na onwero ndị na-eche ka fa ga-esi wee chịkọta, onwero ndị na-eche ka fa ga-echi chịkọta mmadụ, onwero ndị na-eche ka fa ga-esi wee weta udo, jikọta mmadụ na mmadụ ibie. Nwa bekee nọ na ntụsa na ntụsa. Oke dị iche, nwaanyị dị iche, enu dị iche, anị dị iche, ojii dị iche, ọcha dị iche, ịkaba ụka nke a ọ dị iche, nke a dị iche. Ife niile a bụ ife ntụsa na ntụsa. Onwero ka esi eweta nchịkwata, ka anyị ncha niile fụ na anyị bụ mmadụ, ka anyị ncha niile fụ na anyị bịalụ n'ụwa, ka anyị ncha niile fụ na anyị bịala idebe ụwa, ka anyị ncha niile fụ na anyị bịala idebe ụwa ka ọ wee dị okpukpu okpukpu isaa, ka anyị wee fụ na ọ bụrụ ndụ anyị bi n'ụwa taa bụ nyanwa ka mkpa nọọ ife anyị na-arapụrụ ndị na-abịa abịa okpukpu isaa. Ya ka anyị ji nọrọ n'ọnọdụ anyị nọ kịta, afụ na anyị na-enwezi ife a na-akpọ global warming, na anyị adịghị emezi nri, na kama anyị ga-epuzi afịfịa, anyị epue plastic, na azụ dị na mmiri na-anwụzi, maka kama azụ na bi na mmiri ga-elizi nri, olie plastic. Ife ndị a niile bụ gịnị? They are all part of nuclear waste, all of them. Ife na-emebi ụwa, ife na-ekpochapụ ụwa. Gịnị ka nke a na-akọwa? Ọ na-akọwa na bụrụ iwu bụ na mmadụ ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. Maka kịta mụ na gị na-ekwu, na-ege okwu anyị na-ekwu, ọtụtụ n'ime anyị, mgbe anyị ji onye ọbụla dị 30 years, ya bụ arọ 30, oru arọ niile, onwego ọya, onwego ọya. Ọya afọ onwere bụ ọya gịnị? Ọya nwa bekee. Ya ka anyị ji si n'ọnwa gara aga sị na mgbe ndị Igbo jụlụ Igbo ajụ, ndị Igbo jụlụ ime Igbo, ndị Igbo jụrụ na fa bụ ndị Igbo, ndị Igbo jụrụ na fa ya asụ asụsụ Igbo, ndị Igbo jụrụ na fa ya aza afọ Igbo. Mana mgbe ọya tụalụ nwa Igbo, olota nni ndị Igbo, olota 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 ili ede, olota ili ji, olota ịta akụ, olota ịta mkpụrụ osisi. Mana mgbe ndị nwa Igbo dị ndụ, ọ na-eli Indomie, ọ na-aṅụ Milo, ọ na-aṅụ Ovaltine na Bournvita, ọ na-ata biscuit, ọ na-ata bread, ọ na-aṅụ nkwụ, ọ na-ese cigarette, ọ na-eme ife dị iche iche, ụmụ ife dị iche iche nke nwa bekee kepụtalụ, nke na-eme ka ụwa ndụ bee nkenke, nke na-eme ka ndụ bee nkenke. Mana anyị bụ ndị Igbo, anyị bụ ndị ọ na-abụrụ ụwa nke anyị, ọ kala anyị njọ, maka na nwa bekee emebia mgbe ọ nyabalịa na mkpụrụ obi, ọ jee tinye onwe ife a na-akpọ pacesetter. Pacesetter a na-ekuzili ome. Mgbe ọ yabalịa n'ukwu, ọ jee mee knee replacement. Onwe onwe meta ya dị ya n'ukwu. Mgbe ọ yabalị ya n'ikpulụkwụ, o jee mee knee replacement. Onwe meta ya dị ya n'ikpulụkwụ. Kịta nwa bekee na-agba mbọ na ọtụtụ ụmụ fa niile, ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị, na ọ nwere ọgwụ a na-agbafa mgbe afa dị arọ 16, ka nwa nwaanyị, nwa nwaanyị wee dee nwere ife fa na-akpọ cervical cancer, ka nwa nwoke wee dee nwere ife a na-akpọ prostate cancer na ndị dị iche iche. Maka gịnị? Fa chọpụtara na onye ọ dị na-arụ na onye ada ama wee lue na onye elue 50 years. Ndị Igbo ọ na-ema maka nka ya ka ndị Igbo ji sị, oke solu ngwere daa mmiri, ọkọrọ ngwere ọya akọrọ oke. Ọ ịghọta onye anyị bụ, ịghọta ife anyị bụ, ịghọta ndị anyị bụ, ka anyị ga-eji maa n'ezie n'ezie anyị ncha niile nọ n'ofu ụwa. Mana ụwa abụrụ ofu, ụwa abụ otu. Ife a ka Igbo kwuru, ụwa abụ otu. Ọdịbendị dịlụfa, ọdịbe anyị dịla anyị. Ya bụ, n'ọnwa a na anyị ji ọnwa elota chi. Ọnwa alọmchi bụ ọnwa anyị ji elota ebe anyị si bịa, na o nwere ife bụ ụzọ, na chi bụ ụzọ anyị na-esota, na o nwere ife bụ ụzọ, na chi bụ ụzọ anyị na-esota, na o nwere oge ga-elue chi alọ ebe o si bịa. N'ọnwa a ka anyị ji na-eme mmemme gbasalụ chi anyị na anyị bịa. N'ọnwa akwanụ ka anyị ji na-akụ akwa ife anyị na ndị nwa bekee, etu ụwa anyị na nwa bekee si gba. Maka n'ime ọnwa a, nwa bekee nọkwa na Ọgọst na-afụkwazi ụwa nke nyanwa. A sị m ya adịkwala unu mma. N'izu na-abịanụ, anyị ga-akọlụ na-aga, anyị ga-akọwa ịlụ ụwa na ịlọchi. Anyị ga-agbakọnyezi ndị ọnụ wee kọwaa ife ife niile si wee daba. Anyị etinyegoli ọnụ na ya. Mana daalụ na ụmụnne m, daalụ na unu emeka. Etu m si kwue n'oge gara aga, o nwere ụlọ ọba na mbịa kọọ agha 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 gbapụ. Ọ ka mma ka anyị nọ ọfụma. O ndị nke m, daalụnụ. Anyị bụ ndị na-ekwu ọnụ ndị Igbo, anyị bụ ndị na-ekwu nke ndị Igbo, maka na o nwere onye na-ekwulu Igbo. Onye ọbụla na-agbapụ agbapụ, onye ọbụla na-agbanarị Igbo n'ọsọ. Mana mmadụ ada agbanarị chie n'ọsọ, maka na emesịa mesịa mesịa, o nwere onye ga-anala anyị. Israel ama nnala anyị, UK ama nnala anyị, Amerịka ama nnala anyị. Ebe ndị a niile ebe ebe anyị ga-eje eje ma fa chọọ ka anyị bata, fenye anyị mpempe akwụkwọ. Fa chọrọ ka anyị bata, fa famanye anyị mpempe akwụkwọ, fanye anyị mpempe akwụkwọ, anyị bata, agwa anyị oge anyị ya anọ. Anyị anọrọ na mma etinye ya na detention before ịmala ife na-emenụ, atụnakwa anyị ebe anyị si bịa. Gịnị ka nke a na-akọla anyị? Ofu ebe ka anyị kwesịrị ịdị n'azụ, ofu ebe ka anyị kwesịrị ịghọta karịsịa ana Igbo, ife anyị ji bụrụ Igbo. Onwero ife ọzọ na mmadụ akagide Shabat o mere ya ka ọ bụrụ onye Israel. Mụ na ndị Israel dị na mma rinne, the original people. Mụ na fa dị na mma rinne rinne rinne. Mana ekesịa na obi eke na mkpuke, mgbe o luele mmanụ na onye Israel bụ an Israeli, onwero ka ịnọkọta baa na their military. It can never happen. Ya amara ife fama ana ilu ilu obodo fa akpa oke. Mgbe anyị maa na ịbụ onye ojii, ya bụ ka anyị na-agwa onwe anyị eziokwu. Mmadụ adịghị asị onwe ya asị. Ekene ọma na ụmụnne m, okwu ka anyị na-ekwu ka ọ wee dịla anyị mma. Daalụkwanụ, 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 daalụkwanụ. Ngozi Chukwuka Adaobi jelebe afa m. Ekene ọmanụ, daalụnụ rinne. Ka ọ dịkwanụ n'izu na-abịanụ. Ka chi foonu. Udo dịla unu niile.